obi obodo ukwu agbakwuru ibe ka nne kenie afugom ndị echichi n'udu dịgasị iche iche ovu ife na-asọ m ụsọ ka m batala obodo ukwu. I feel proud to say this. Obodo ukwu maala ife. Hello. I am excited to say obodo ukwu maala ife. Ndị Igbo na-aba atụkata inu Igbo asị ụzụ na-amara akpụ ogene ya na-egbe anya n'ọdụ. Obodo ukwu mmanụ. Obodo ukwu mmanụ. Obodo ukwu zụkanụ. Rikanụ. Ụmụzụ anyị niile. N'aha Chineke dị ndụ. N'aha the Traditional Council nke obodo ukwu clan. N'aha the President General obodo ukwu People's Assembly. Ana m anabata onye ọbụla bịara ebe a. Asị m onye chiri ka o chiri ya rienụ n'aha Jizọs. Obodo ukwu Bagidano. Mutano. Zono. Rigano. Current obodo ukwu ọjà abịara anyị na-ebunye ya mmadụ ka eji aga ikwu ekuli aka eze ekuli aka kọmuniti ọhaneze mma mmanụ zụọnụ ekuli aka kweli ekuli aka kweli eze agbakwuru ibe anyị kelela onye nwanyị ga-agọzi ile ndị ekuli aka obodo ọkọrọbọ sọrọ dị ile ebe anyị enwe n'ọjị olu kelee aka wetere ya nụ anyị kelee na ahụ ji na ụmụ ume Autonomous Community onye na-abịa anara ọjị a n'aha ndị ụmụ ume Autonomous Community ugbu a na-asụ anya Ndeze Brikweno! Ndeze Brikweno! N'aha ndị ụmụume ana m ekele nwadị ala mbụ di m agbakwuru ibe. Ihe a dịrọ nga m na-atụkwasị n'elu ya bụ ji na ọnwa na nke afọ nke na 2014 otu na ka anyị ga-eche egbudo na-eme. Ana m ekele ndị chiefs gbara anyị gburugburu wee na-ekelekwu eze ekuli aka mere ka ọ ji ruo m aka. Igwe ọha mma na-abịa mana asa abalị okpu anọbụ n'ụlọ nke dị uteghara ya nkụ. Ndị ụmụme na ọga akwụ na ahụ ọchị enyere ụlọ ụlọ ahụchi eze ole Igbo asa eru onye ya eruchi ya. Obodo ukwu elu obodo ukwu elu obodo ukwu elu ikwu elu ụlọ ahụla eze agbakwu ibe ebutere anyị ọjị n'aha unu a na-ekele ya n'ọjị o butere na-agwakwa ya na obodo ukwu ka na-anọkwa a na-aga n'ihu. Ndị anyị kwenu mmadụ Onye nwanyị na Chineke anyị na-ekele na ndụ gị mere ka ọ fọdụrụ anyị n'ụbọchị taa. Anyị na-ekele ekele ebe ọ dị ukwuu na-asị otuto na nsọpụrụ dịrị gị ebighị ebi n'aha Jizọs. Ma gọzie ọjọọ adịghị nsọ ka anyị tata ndụ na-arụ isi ike site na Jizọs Kraịst bụ onye ndu. Nigeria.
oge akwụkwọ ji eru n'ọrụ ka anyị kelee na Chineke onye nwe anyị na Chineke anyị na-ekele ekele ndụ nke ime ka ọ fọdụrụ anyị ruo n'ụbọchị taa anyị na-achọpụ ụbalị ọnwa anọ ma anyị na-udu nri Chineke ime na isi ebule anyị akọta n'ọnwa anọ mekwe ka anyị bụrụ chi anyị kọtara na-eri ahịa nke ochie anyị rie nke ọhụrụ wee chụpụ nke ọhụrụ ochie anyị rie nke ọhụrụ anyị agaghị anwụ anyị rie nke ochie anyị agaghị anwụ onye nwe anyị na Chineke mere anyị ebere dịka i mere anyị mkpochi ugbo afọ ọbụla ọrịa anyị butere n'ugbo mee ka arụkwa aka ikpe n'aha Jizọs nwoke na nwaanyị nọrọ onye na-egburu ibe ya olili ọnwụ ya bụrụ ihe ụzọ damaga The Third Commissioner of Police, Igwe Barrister Emmanuel Obiako, the Igwe Dioham of Umumu Boduku Autonomous Community. Ekelem Ezedim Abakuribe. Amanunu record those statement, the address, it encompassed. Here live Nobi. Ekelem Yakelendo Boduku Nile. Otrashi Kanokwa. Ojana Boha Boa. I na your Chinek. Odoko Boduku Tua. I went development. There's a deal neighbor. I need a Pajoni here. The Mabakuribe. We are grateful and we thank you so much. Okay, Ahambo His Royal Highness is Marika Jaka, CISIKA, as a clear of Equilia Boduku Autonomous Community. I be a Nonyera as Abakuribe, the Memenke Wajinka for 2013. And Oba Ihonguna as a nono Boduku Zurezu, Mumma with a nonaqua memma. I look at for Garaga, I buckle for a mayor. Nihina Grigribu Gueze. Otai no Koreana, wire, Chineke Yenayaka. I got Wakana community ID Chiche. Stacia Chiweregava. And Dota Koga, therefore I got no Pada, I normally led Otua. Now Chineke, Yana no Tito. I don't know about Ribe. Don't go and there's an art on Dohona. Abukwara Kaji Lekwanga Waji Werento. So I'd make a lenu do do Buduku and do talk Ogada, Kachide Kenyana, Kanaha Jesus. Amen. Our His Royal Highness Architect Jude Obidewu Eze Odenigbo nke abụọ of Ikwuano Oboduku. Achọbidi ohere a were kwuo na obi dị m ụtọ awaji afọ mbịara ka my first awaji as Eze. So I'm happy na ọmka batara as Eze ka Oboduku ji wee sị na a ga-emekọ ọnụ n'ihe na a ga-emekọ. Eze niile nọkọ kwere na enweghị akụsai and asị m na otu ọ dị a very good exemplary show for ndị be to show that you can be divided but live united and otu ahụ ka ọ ga-ada adị wee na-aga. So asị m ejibo ohere a wee ekele Eze Agbakuribe na-asị ya ọ ga-anọrọ anyị. Okay, I'm seeing wonders. I'm so happy. The function is going very well. It's a very wonderful location. The Onitsha branch has done so well, very organized. The town has shown signs of growth. And so happy with the information that's going on. Mandeze Akachiro Mande Nachi Obodo recently shows that Inyoma Batabai Yachoro Ehunanya
permeate our town. Nsọpụrụ dịrị enyi bụ ka ibu ya gbepụla ala ṅụọ nne ya. My name is Ben Obidiegwu. I'm a lawyer and the proud son of Oboduku. The New Year festival that's going on here today, it's simply beautiful. The atmosphere is ecstatic, and the organization by the Onitsha branch, who are the host branch, I must say is highly commendable. Today is the 7th August, the Ewaji Oboduku clan at the Royal Palace of His Royal Highness Eze Sir E.A. Dim Abakwebe Mbachu II, Obi of Oboduku Autonomous Community. It's a wonderful day that has been an annual ritual of Oboduku clan. It's a conglomeration of the new autonomous communities, Ekuliako Oboduku Autonomous Community, Umume Oboduku Autonomous Community, and the Ikuano Oboduku Autonomous Community. This is our parent autonomous community. This is a show of unity in diversity. We have gathered to revere our ancestors, to ensure that the common link between the two autonomous communities and the parents exists. It is uncommon activity. You can see the crowd, you can see everybody. The Royal Highnesses are all here. His Royal Highness Eze Siaezika, Eze Kulia I of Ekuliako Autonomous Community is here with his people. His Royal Highness Eze Barrister is here in Obiako. The Igwe of Umume Oboduku Autonomous Community is here. And His Royal Highness Architect Chijioke Jude Obidiegwu is here with his people. The Obi of Ikuano Oboduku, that is example led for others to follow, contemporary autonomous communities. It's an uncommon event, and we have all gathered to show our unity in diversity. Tony Chedozeji, the President General of Oboduku People's Assembly. Here they met Bummeme Eriji Oboduku. Here you go. Come Betraka. Manana Eriji and Kettle. Here is Soko Nigeria. Ilo Dumuna Ndagaraga. Don the Mandona. I am Engineer Morebu Cletus. I am in charge of FIBO Affair and the national coordinator of Alez Ndibo. So far, so good. In Oboduku, they have displayed what we wanted to do in Igbo land. The culture of Igbo land has been exhibited. And we are very proud of this town Oboduku. For all we have seen, we have hope that Igbo culture and tradition will not go into extinction. Engineer Uche Ngonebu, and this is my friend Chudi Anike from Airtel Nigeria Limited. I would like him to say one or two things because we invited him, and happy enough they've attended the occasion. We will also seek that Airtel will have much presence in the community, unlike the other telecoms communication companies. And I would like him to say one or two things about the town of Oboduku. Thank you very much. In fact, we are very surprised. We didn't know that the program was this big. But if you look just down there, you will see that Airtel already we have a network here, and the service is very good. Now, as a business, our vision is to be the most loved brand in the daily lives of Nigerian people. And so, in driving that vision, we came here today to identify with the good people of Oboduku in the ceremony that is being celebrated today.